drivers inenanya fana ejikene njike ndị Igbo wita akwa ọcha ha na-eyi n'okpu mmemme njirimara ndị Igbo inekwa n'anya efu na ụgbọala anyị na-achakekwe na njirimara ndị Igbo ịnanya anyị ji nsibidi wee desia ụmụ ife ọ bụrụ na ị na-aghọta asụsụ Igbo ị ga-aghọta na ife anyị minil bụ na nke a bụ nke anyị na-emela anyị ji wee na-akpọ ndị Igbo niile na-akpọkwa ụmụ Naijiria niile ka ị sonyela onye ije ebe ọ bụla ị na-eje n'ala Igbo bịa ka ị soro onye ije motos onye ije anyị bụ oje mba daalụ. If you want safety, if you want comfort, if you want to go to wherever your destination is, it is Onije. Onije moto. Kedu onye butere fa? Onije. Bokopi, si abokopi. Bokopi. Ndewo na Enugu ụtụtụ ọma ebe ọbụla iso na-anọnyere anyị na South East na mpaghara South East nọ n'Enugu ịnọ n'Ebonyi ịnọ n'Aba ịnọ n'Ụmụahịa ịnọ n'Owerri ebe ọbụla ịnọ onye ije motos abatago n'Enugu ehelụ maka n'ọkwụ n'ana enwerekwa oche solumu ka efu na anyị abịago na Holy Ghost Bus Terminal 2 n'Enugu State na 042 Coal City ebe ife niile na-eme ebe onye ije motos na-esi wee na-ewere ọwala anyị abịago nekwa anyị akwa ịfụrụ ụgbọala anyị dị sara ụgbọala anyị dị samsam ọ ga-eme ekishọ na ijeluru ebe ị na-eje n'udo ịnata n'udo maka ndụ the paramount ka ị wee nwee safety ka ị nwee security ifugi ya onye ije motos na-ọfa gị security na-ọfa gị safety na-ọfa gị comfort and luxury nya ịchọrọ ije holidays ka ị na-eje ịzụ afịa ịchọrọ ka ụmụ gị na school maọbụ ebe ọbụla ị na-eje ịchọrọ ije jafe ụmụnne gị ma ị na-ana obodo ịmatara ihe ọbụla ị na-eme bịa ka ị soro onye ije motos wee jee njem gị anyị ga-eme ekishọ na ijelu na udo anyị ga-eme ekishọ na ebe ị na-eje na ijeluli ya na-arụ isi ike enwerokwa ihe ga-eme gị ifugi anyị mekikwe shọ na anyị tinyelu nwa security measures to make sure na ụgbọala anyị buluru gị ebe ị na-eje mekie shọ na ịdị safe nke a bụ nke ndị Igbo nke a bụ nke ejirimara ndị Igbo ndị ọkwọ ụgbọala anyị that is our drivers inenanya fa na-ejikene njike ndị Igbo wita akwa ọcha ha na-eyi n'okpu mmemme njirimara ndị Igbo inekwa n'anya efu na ụgbọala anyị na-achakekwe na njirimara ndị Igbo ịnanya anyị ji nsibidi wee desia ụmụ ife ọ bụrụ na ị na-aghọta asụsụ Igbo ị ga-aghọta na ife anyị minil bụ na nke a bụ nke anyị na-emela anyị ji wee na-akpọ ndị Igbo niile na-akpọkwa ụmụ Naijiria niile ka ị bịa sonyela onye ije ebe ọbụla ị na-eje n'ala Igbo bịa ka ị soro onye ije motos onye ije anyị bụ oje mba daalụ. If you want safety, if you want comfort, if you want to go to wherever your destination is, it is Onije. Onije moto. Kedu onye butere fa? Onije. Bokopi, si abokopi. Bokopi. Ndewo na Enugu ụtụtụ ọma ebe ọbụla iso na-anọnyere anyị na South East na mpaghara South East nọ n'Enugu ịnọ n'Ebonyi ịnọ n'Aba ịnọ n'Ụmụahịa na 042 Coal City ebe ife niile na-eme. My lord. You're welcome, you're welcome. Adangwa, ihe bulu mmanya je gosi anyị onye se na ogina ibe anyị kwa na ya no. So take this one, show us the person. Onye ije moto. Kedu onye butere fa? Onye ije. Bokopi, si abokopi. Bokopi. God. We shouldn't have used this bus. Hello, Nne. Where are you guys? Our car broke down. Oh my God. Adugo, why are you worried? Me. They just called me and they told me that the car broke down and they're stranded. Our in-laws. Yes. Tofia. Yes, right. Okay, I will deal with that driver. Yeah.
Hello? Is that Onije Motors? I need your services very quickly. Fine, Lord. You're welcome. You're welcome. Adangwa. Iye bulu mmanya. Je gosi anyị onye se na ogina. Iba ya kwa na ya no. So take this one, show us the person. If you want safety, if you want comfort, if you want to go to wherever your destination is, it is a region. Onye moto. Kedu onye butere fa? Onye Bokopi, say Bokopi. Bokopi. God. We shouldn't have used these balls. Hello, Nne. Where are you guys? Our car broke down. Oh my God. Adugo, why are you worried? Me. They just called me and they told me that the car broke down and they're stranded. Our in-laws. Yes. Tofia. This driver, okay, I will deal with that driver. Hello? Is that Onije Motors? I need your services very quickly. Fine, Lord. You're welcome. Afamubo Norman, a voice of the East. Adangwa. Iye bulu mmanya. Je gosi anyị onye se na ogina. Iba ya kwa na ya no. So take this one, show us the person. Ụbọchị tata malụ gị mma onye ọma na-esonyela anyị na Voice of the East ka ị nọ n'ụtụtụ a Afamubo Nneoma anyị nọ na nkata politics ọkachasị ka o si wee gbasata ụmụ Igbo ya na ala Igbo daalụ n'isonyela anyị gbaa mbọ ka ị subscribe ọ comment ya like ya ma share ife anyị na-eme with ụmụnne gị kpọọ ndị agbata obi gị na ndị ifụrụ n'anya ka anyị bịa ka ịkpa ife gbasalụ obodo anyị na ọdịmma ndị be anyị n'ụtụtụ a ọ bụrụ ọsọ mụ nọ na studio ọ mụ na mayor of Nnewi ya n'ụtụtụ a ka anyị wee kpanya bụ nkata mayor keke eme ọ dị mma izu ụka nke a gara aga ife dịkwa nwaanyị mekwa ndị Kenya kwee na ụkafa na anọ anọ m mana nke ife ilo ịma oge elect president fa onye na-achị obodo fa ndị mmadụ na-ekwu n'ọnya bụ mezaya enwelu na Kenya na ọ ga-eweta bring about change mee nka so apụtazi n'afọ na ndị a na-protest ga na-adịzi surprise na echi m na onye a onye ga-egbo mkpa niile ịma obodo nwanne bụ Kenya nwere so mana unlike m ife m like bụ na the citizens fụ na ife ndị gọọmenti ha na-eme adịrọ mma ha baa na the streets jesi gọọmenti mba na anyị achọrọ ọtụtụ ife na ife unu na-eme na at the end of the day ha na-exercise their human rights which is to protest abụrụ ife ọjọọ it is constitutionally backed ife ya nọ na-ekwu bụ na Kenya anaghị akọwata na ha dụrọ dị ka anyị nwa na nke anyị ka nke fa njọ mana awa na-ajụ ka infact mmadụ si obere nke a na-emefa ka fa jebelu protest na ọ bụzi anụ na ọfa nwa bụ anyị nwa ka ifefa ya eme anyị na-ekwukwa Togo wee dịkwa ka ha join kwa na the protesting. Why do you think Africa is experiencing this kind of reaction from her people? Ka ife na-eme the thing the constant bụ poor leadership
in Africa. Africa, for a long time, has experienced really poor leadership and underdevelopment because of bad leaders. And to be honest, I feel like olugoge ndị mmadụ a revolt. These protests, I support them because we've kept quiet for a long time. Anyị bịa mee demonstration, government shake ya anyị, anyị anakpo. Ọpụtakwa now, mobile demonstration, government shake ya anakpo. Mana ulugo that time I made the one protest. Ya abuna. Obruna go abu an elected individual. I'm on of go that country. Akowalo or vice president, Hak or senate leader, you see last year. Okay, may protest. Each of go the country. Oh, this Africa. Kamalu, what do you call this same Kenya? I'm not this same Kenya, mana. When we go that country, mail that thing. So, with even in Anaga, Africans, a Kwesigan and African, a Kwesigi mepe. Sina ni ije no bodon docha food development ha leba. Ha bia ba ha na send the second hand if ha use sha. Mana kedu ife ji anyị nwa iya si no ndị ọcha anụ maka jikwa anyị. Ndị ọcha akafa dị ya. Mana ndị leaders anyị sokwa na nsogbu anyị nwere maka na elect ya a leader. Otu agaghị nọ na Nigeria kịta. If any na go from things the ibani mafia nwere ike if you put 10,000 naira go tabu before eg 2,000 if you put 2,000 naira go tabu before eg 10,000 kita ye nwe ike go 10,000 na ba anya dezi ka 1,000 for so ine na anya ni ife ni na ị ga-afụ na nsogbu so oge erugo ndị Africa ga-ejikwu ne ife anyị chọrọ ọ n'ihi ya bụ ebe a jee mee ife dị gị n'obi labụrụ ife ndị elect gị chọrọ then ị kwesịrị ilito so adị m in support of ife fa na-eme maka na ọ bụrụ na these citizens apụrụ on the streets jee mee protesta the government are relaxed ya nye ka Nigeria dị ọkwa ife na-emebi mmadụ na-enọlụ ọkwa na Benue ka egbusisi ndị mmadụ emelu president anyị welcome achọbụrụ m iji na Benue a wee bido maka na ka onye isi ala anyị jechalụ na Benue ka o jeruro o jelu ịmagoluwe n'ụzọ angịa ọ hage n'ụzọ oruru ebe ife mee mana ka anyị na-anụ na enwekwa fresh attacks na Benue n'ofu Benue akwa awe na-agụtakwa na mmadụ up to 20 ka a na-agụkwala usoro n'oge nke a mee ife a na-emekwa na izu ụka gara aga ọ ife mere eme ịghọtago so a na-eti mkpu ebe niile northern Nigeria a na-eti mkpu kedu ife na-eme ka a na-ekwu ya ndị soldier that is the Nigerian military wee na-ama ọnụ about 17 of their soldiers that were removed by bandits na Niger State mmadụ 17 ndị soldier anyị 17 n'ofu na month June ka one of the governors na north celebrate the Nigerian government for rehabilitating over 300,000 Boko Haram repentant terrorists. Over 300,000 of them. And ndị nke ejidegolu in the last 2 years are repentigolu. That is na this administration. Ndị fa repentigolu na this administration. Na the 2 years gara aga ka a na-ekene ya ka esi wee rehabilitate over 300,000 repentant Boko Haram terrorists. Ejua m kedu ife eji ndị eme ọ bụkwa na ọ na-abụ emesịa fa repent ya achịlikwafa tikwafa back to our military. Now our soldiers, our good soldiers, every week I know na emelu ndị a nke ebe a ejikwa wakpokwa ndị ebe a Nigerian military na ebe. If our military is experiencing this kind of almost sabotage, it looks like a setup of some sort.
Obuluna, our military as a nation, this troubled. Because kado the trouble I know ni me fa ko wale mo. Iwa geziokwu o ife nwute na no di akuka. Oburu asi ka gbale kwe. Kedu nke bụ na ndị na-egbu ndị mmadụ. Ndị na-egbu ndị mmadụ. Esi na rehabilitate ya. Ni na reinstate ya na the society. Man, you no go dey fair. I no go. I don't know be mo do Igbo since nneji we mo ma no bere. According to the law, Igbo mmadụ. Ọ bụrụ death sentence ka anyị gị. Amara no mo nke. Ki ko honga ka yeje. Mana repent ya why you jibolo Sunday bandit ya na ndị aka na-eme ebe. Maka anụrụ m na repent ndị ori. Imagasi na rehabilitate ndị na-ezu ori ma rehabilitate ndị na-eme kidnapping. Ọ dịkwa ka ọsọ bandits ka na rehabilitate. Maka na ife ndị a na-ekwu kịta o make any sort of sense. O gosi gị na aka ha dị n'ife a. Fụna gosi bụ na aka ha dị n'ife a. Maka na ka ndị na-wipe out communities. Ndị eje n'obodo chụpụ ndị mmadụ na befa gba ndị na-alahụ ụlọ ọkụ set ya ihe abata na ebe ezinụlọ na-alahụ ụlọ ịbịa munye ha ọkụ ha ụmụazị ndị okenye isi na rehabilitate ya na reinstate ya to society nweghị eziokwu ife abụ ezigbo ife mwute ife abụ ezigbo ife mwute ekwesịghị na-anụ ụdị akụkọ kwesịrị na-anụ ụdị akụkọ why o ji gbuo nọọsụ na north ka na-rehabilitate ndị a. Why not rehabilitate ndị kidnappers as you say? Maka na maka anụnụbe m na mmadụ mee jee n'obodo kpaa aghala mee ife mebisie wepụ ndụ ndị mmadụ. Kama ya edobie na nga kama ọ ya asa asịsa maka ife ome asị na a na-repent anụnụbe numie. And the worst thing this same governor na-ekene federal government, this same governor, nda na-egbusi ndị mmadụ na be ya. So ị na-ekene ya na release kwa ndị ya ga na-egbusi ndị mmadụ be gị ka ọ gịnị? Ọ eziokwu ike egwu ike. Ya bụ ihe gwụrụ ike. Ụtụtụ chifo anyị anụ ọzọ. Ọ dịkwanụ mma. A na-asịkwa onye tinyela aka enwe n'ofe, ya wepụkwa ya. Ya bụ aka emewala aka mmadụ. Ife anyị ji ekwuli ya bụ na onwe ka ife anyị na-ekwusi wee metụta gị ọ bụrụ na onwe ife ịchọ ịtụnye m alụ ịchọ ịtụnye m ọkwanụ otu o si wee metụta gị n'arụ ịchọ isonyela anyị biko gbaa mbọ ka ị kọmentị ya na kọment sekshọn anyị ya agụpụta ya anyị ya enenyekwa anya ọ bụkwa na ị nwere ideas ka anyị ga-esi wee na-emekwa ọgbakọ anyị tinyekwala anyị ya na kọment anyị na gị ya afa m bụ Nneọma mụ na Mayor nọ n'ụtụtụ a anyị ga-agbadata ka anyị nene na president anyị that is onye isi ala anyị President Bola Tinubu has declined to sign the National Drug Law Enforcement Agency Bill 2025 into law. Anyị ya eje ka anyị laa afịa anyị nachite ka Mayor kọwala anyị ife melụ na onye isi ala anyị achọrọ itinye aka ibinye afịa na anya bụ law. Anyị na-abịa. If you want safety, if you want comfort, if you want to go to wherever your destination is, it is Onije. Onije moto. Kedu onye butere fa? Onije. Bokope, si a bokope. Bokope. God. We shouldn't have used these balls. Hello, Nne. Where are you guys? Our car broke down. Oh my God. Adugo, why are you worried? Me. They just called me. They told me that the car broke down and they're stranded. Our in-laws. Yes. Tofia. This driver, okay, I will deal with that driver. Yeah. Yeah. Hello? Is that Onije Motors? I need your services very quickly.
ada nwanyị ihe bulu mmanya je gosi anyị onye si na ọgịna ebe anyị kwa na ya nọ so take this one show us the person. If you no ọkwa na nkata politics ka o si gbasata ndị Igbo na Voice of the East ka ị na-ege ntị afa m bụ Nneọma mụ na Mayor na-akpakọta nkata n'ụtụtụ a ọ dịka onye isi ala achọghị itinye aka na akwụkwọ ndị NAFDAC ya na ndị NDLEA ka ife mere so n'ife ngụta na akụkọ a bụ na ndị NDLEA na-achọ ka ha na-enweta a share na the proceeds na proceeds ha na-enweta from drug issues, some of these illegal drugs. And the president now saying not against the against the financial something laws. So na finance oburu na NDLEA ga-adị independent as a body. I don't think they are independent like INEC. How kwesịrị because how kwesịrị in my why had kwesịrị makana had the independent they can manage their affairs on their own and there would not be a tool in the hands of the government. Even though even if a body the independent in this country, not just still no government can handle over. Mana actually the amamna ịchọ ka ife golf ma iwepụ aka gọọmenti na mana ụdị agency a bụ maka ọdịmma obodo ịghọtago ekwesịrị ka arapụrụ ya individuals ka ha so not individuals, systems are in place. Ọ bụ na Nigeria bụ a honest country, systems kwesịrị dị in place ya bụ na ịmalụgo the kind of drugs they prohibited about the country, and you know the laws that governs this thing, and you keep to it, then it is this thing. Mana ebi how they are independent, I don't see the need of them handling. Yeah, I don't see it. I think the president made the right decision. I went afụ na ọ dịkwa ka Minister of the Federation, that is Wike and Fubara of Rivers State. No, the kahebezigo. In fact, agwala anyị na-ekpezigo. Anyị wee fụkwa some visuals as regards the mkpezi. Onye ọbụla wee na-atinyekwa nwa azụ one nke ọ tụchatara ya, onye atinyekwa azụ etinyekwa anụ, etinyekwa eba, onye ọbụla na-ekwu obie. Maka na anya bụ ife melu na Rivers State nke melu eji wee wepụ gọvanọ ndị Rivers State Sim Fubara n'ochie as governor. Onye isi ala wee declare state of emergency na Rivers State wee welu ihe a na-akpọ a sole proprietor wee tinye na nyabụ Rivers State ka o wee na monitor godo ife na-emegodu before wee jee n'azụ wee kpezie ife na-eme between Wike, that is onye solo onye na government ya na Fubara onye osotalu na government. Ana asị Godfather, asịkwa Godfather ga n'elu, asịkwa Godfather ga n'ala, asịkwa ọdịrọ faithful, asị na ọdịrọ faithful. Mana akọgidezi ife ọ dịka enwego reconciliation. Kenneth Okonkwo, former spokesperson Labour Party ya na ezigbo mmadụ Peter Obi ndị Igbo ji eme ọnụ. Wee nwekwa ife o nwere ikwukwa na ya bụ ihe ndị na-ekwu okwu dị plenty mana achọrọ m ịnụ ihe Mayor nwere ikwu gbasara ya bụ reconciliation n'ụtụtụ a. Mayor ka ife ilo onye egwuregwu siri ọnụlube na mụ na Igbo nwanne na ke o nwere ife okwu ọ sị na mụ na nwanne m ekpezigo ha na-abụ bụ nwanne so ọ ha ma ife na-emefa Fubara mana no onye tinye na power. I don't, from my own opinion. Onye ga-argue that fact. Oh no, the facts there. You entered into office through rigging, illegally.
We know the kind of rigging Emil Nada River State during the last election. Legendary. Isokwa na ndị nyela aka rigie na presidential. Sokwa mefe melu na governorship tinye ga ebe ahụ ịbịazie chọzi ịbịa change ife niile. No, you have to be ebe ahụ nọ nya tinye gị, you have to be loyal to your godfather. Eziokwu. Mana ajụgokwe m a na-ekwu okwu loyalty a ọ bụrụ na loyalty to one's predecessor or to one's boss, what if it affects the people? The first thing, Buna, you didn't go in there the right way. Okay. So don't come and start forming like you care about the people. So what if they can the greater good, maybe on a chin and okay, kia displease you then please a lot of people. To be honest, Nigerian politicians do not. When Nigerian politicians are fighting like this, they fight for themselves, not the people. They can this thing, we are trying to stop them from stealing from you. You are trying to stop them from stealing from you, but you are fighting for yourself. So the truth of the matter, Buna, we keep doing it in Lieba, and then what if Asiaga? Obruna Fubara contest an election by himself, we know. He would not, we can him with this kind of power over him. Oh, Makano Mana, no give up this fight, eh? Name will we can something Oji hold you down. And that is it. We can win something Oji hold you down. If not, Obru no longer fair and square. No, yet as somebody, but as he who comes to equity must come with clean hands. I can get Diosha. Obru na aka fubara Diosha. Oga no go no late to the last. Mana, Ebobu na no an illegal means kisi, bata office. Iga you face the tone or okay Nezianya my supporters here ni anu no je the supporters here na now follow campaign materials for 2027 on a way you nya okay ndị mmadụ na support gị na sị gị na oh ichi go half ma na ha achọkwa ka ichili gaba n'iru ị na-ewe iwe na size ndị nwanne anụlị ọgụ afọ m nke na-agụ egwu I will never follow you to see wike nke awụ ndị otinye na local government na-achọkwa ịzọ local government elections ọkpọ ha na meeting si ha forget ya madine da ya ọ na-try save onwe ka nyanwa return to that seat by all means. Mana all the condition enyele. Condition enyele. Ọ bụrụ na maka na onye isi ala si anya enwekwana ife ọkọgide wee kọọ maka 2027. Ọ bụrụ na n'aka edocha ọ ga-anọlụ. Ọ bụrụ na onye chọrọ fight for the people, he would not be accepting all these conditions to go back to the city. No, if I na-agwa onwe anyị eziokwu. If I name in Nigeria is not leadership or politics. Enwere dị ife gbasara ndị Rivers State n'akụkọ niile. Onwere onyanwa na ọ na-anụ ọgụ, ọ na-anụlụ onwe, he is a defeated man. Aye. So he is trying to get back to power to be able to at least cochicha his tenure now. Aye. And then now if he goes back there, you know we all know what he's going to focus on. So that is it. Anyway, as regards Rivers State, ife ndị nta akụkọ del na our news channels n'ụtụtụ a bụ these are the things to expect na this new conditions enyelu Sim Fubara. The implementation phase, as in the transition bụ back to full civilian governance depending on adherence to the peace agreement that is nke Sim Fubara na federal government nwere ifugia maka na ife ha nwere kịta bụ state of emergency. Then I can monitor fulfillment. Public groups and political leaders will watch how reconciliation translates into governance, actions, budget enactment, and restatement of suspended reconciliation lawmakers. Reconciliation reconciliation dance to the tune of okay. Oh, the reconciliation. To go back and dance with you, to go back and do what you didn't want to do before. That means, yes, now, that means kita obru no me I impeach there finally. So you are not going back there to go and fulfill to go and work for the people of the state. You are going back there so that you can retain your position at least for the next 2 years your tenure get elapsed.
So let's not try to. Kai Halina try a mask here with the with now he is fighting for the people. No, you are fighting for yourself, and that is the honest truth. Nigerians need to tell themselves the truth about our leaders. So now that we have circled back here, Makana, or maybe I got one or two governors in Nigeria that don't fit into this profile, really. The problem, which is making me to ask a question, my question, Webulu, with this mentality to governance, with this ideology of governance, what kind of hope do we have, and what kinds of things can we expect to achieve with the way our governance is being run? Because Oburo, the people's greatest good, be fed at the forefront of ndị na-achọ ịbanye n'ọchịchị anyị. Onye ọbụla na-eche akpịa, onye ọbụla na-eche ka o esi wee gbasata ya na ka o esi wee nyere onwe aka. Ka ekwana ife anyị ji emere election, ka ife anyị ji achọ itinye ndị mmadụ n'ọchịchị. Just all those things, but feeling now, but just can't fulfill the righteousness. To be honest, all can't fulfill the righteousness. Maka inanya na the political scene of this country. I need recycle leaders. Rarely here for new people, fresh blood in governance. Onye nke sege na just na onye nke a na-ama kita nwe ike na ụlọ onye sim na governor Enugu State bụ a new face na politics. And see that means name onye a no bugo ọ bụ part of the governance even during the time of political history. During the time of Chimaroke. So all those things, we are still recycling the same people who are there. There are no new bloods there. So in our former president, ụfọdụ n'ime anyị gụrụ ya na school, ama m egokwa government. Ya bụ nwoke nọ na government textbook anyị. Ọ nọ na textbook anyị, ọchịbugo. Wee bịakwa kịta abịa na-achị. Onye nke a chịrị, onye nke na-ebe kịta je senate. Si senate bụrụ gọvanọ. Anyị mba onye nwelu nọlụ n'enu steeti ọchịrị for how many years? Pụta kịta abịa na ozie Nigeria n'enu. So all kifu. I think quite a career for some of them. Career for them. Former Vice President Atiku. He got every election cycle. Oh no. They are not going to grandchildren and stuff. How about they go can name? New blood. There's no new blood in politics. Yeah, Mabo Nandi is on a scene poor. Obo Nandi is on a stage poor. And we any hope for young Nigerians. Makana ina nyakita because eben buba na ejebu if you basali P2B. Anye na acho ndi de too younger. More even the P2B. Even the P2B abroad new. The truth of the facts, Bona, in the last election, P2B was the best candidate. Young with the best record. Do you understand? But he is not also a new blood. He's someone who has been in governance before. He has governed Anambra and he governed well. Properly. Yes, and we appreciate him for that. But we need even for presidency. Yes, you have to have experience at least. Like I support Niga Chigo. No, need to go like a state. We to experience. You lead a state. You can't just go to presidency like that. That's why sometimes some of these new politicians say Archibald, then ndị mmadụ shawari na fela duru to efa. Archibald any state or this naga for presidency. Okay, kwenyero na ndị a kwesịrị ilu presidency. I ga-afụgodu otu isi echi your state. Iwu ọ bụ nọ steeti ka faya achị fe nwere ike ịnọ ife dịka senate. Enwere ike ịnọ senate. Enwere levels to governance. Na senate, you are just overseeing a constituency. I can be a good senator, but make a bad governor. Bad governor. I can be a good governor and make a bad president. I can be a bad governor and make a good president. Do you understand? So all by stage. You can't judge. Why was it like maybe somebody fresh out of the book who can actually make a good president? The politics of this country. I got saying na na-enwele ife a na-akpọ cabals. Oge Buhari anyị nọ maka cabals. Ọ just na onye nke abatali n'osiri ezigbo ike wee bịa na handle ife himself. Mana enwelu cabals. Enwelu ndị ya nọdụ gị n'elu.
sige ihe ga-agwa gị ife ị ga-eme as president yọta so ọ bụrụ na ị nwebụ that experience ị nwere ike woo somebody dị strong willed mana ọ bụrụ na ị ma otu esi maneuver some of those things then you may not o nwere ike o buo gị aka yọta so from what I am trying to say is you have to have a track record. Okay. Nigeria abụghị a place that you can do a trial and error. Ibiaji, okay, onye adịkwa ọ dị young. Ọ dị young. No, the young. If let me also use can use the opportunity to call out the member representing I think Idemili or Idemili North or South. Na the House of no joto. Na the House of Assembly. Afe bu Honorable Uchenna Okonkwo, Uchenna Harris Okonkwo. Follow factory Afumo Okpoye state of the art processing plant. Okpoye inanya cassava. Amam na do ndị production tinye gosi pictures a gosi na this. Aya fe dia ka mkpọ afa the project. Or commission state of the art cassava processing plant. No joto Idemili South. Ebaka. I have tinye iyafunya bu state of the art. Maka not state of the art ya be fe na apu. Ifa di very very shameful na oge ọ na-abanye. Oge elect ya. I personally was very happy. Okay. And I celebrated it. Maka not a young person. Man. We are clamoring for young people to be in government. We are clamoring for that fresh blood. Someone who is well educated, not even in Nigeria, abroad. You understand? You are well traveled. You've seen things. You've seen how things work in the different places you go to. A bata commissioner a bungalow. With ofu machine called machine no. Similar state of the art. Listen, to be honest, I was very disappointed. I called him out on Twitter. I'm very disappointed in that. We cannot say we are young people and go back to doing things the way our social media. Like I'm no na handle that his Twitter. Man oblu nya na handle Twitter July post so that then it's a very big shame. Makana it's a very big shame. Disrespectful. Very disrespectful. Makana amaroma una agotaro ndị unu na-achị ma ndị unu na-enedo anya. Ka ha che na ndị a na-achị nọ na social media. Mana ha believe una fa the so poor that something like that will impress them. Onye nwa bụ the question. Oburo na ife adịrọ mma bụ the problem. It is the body language of some of these politicians that the arrogance. The I am telling you. Why would you even to be bold enough to come and post that thing on Twitter? Say, boy, state of the art. You are proud of yourself for building that. People? I don't even understand. If I had looked like mockery, because you called it state of the art. You are insulting the intelligence of the people, and this is what the problem is. One represents the House of Reps. Na on Twitter. Na fa maro ifa na state of the art. Anyị enwebego kwa ezigbo nsogbu o. Ebe ọ bụ na anyị ame akwanye nwụrụ onwe anyị nwa kilikili o. Onwe ife mmadụ ga-eme izu onye ezu. Ime akwe dịka onye ọzọ na. Imagine. To be honest, onwe nkwe ọdụkwa bold bịa na-etinye na public. With pictures. With pictures. With pictures. And this is one of the effects, the ripple effects of the LP up top to bottom. Okay. IMLU na the last election. I know that there were more competent people who were on that list. Because we were voting for Mama Papa Pikin, the people of the Idemili South, just tinyaka the same place now all the ballots. They elect you. ebe onye ije moto na-esi wee na-ewere ọwala anyị abịago nekwa anyị akwa ịfụrụ ụgbọala anyị dị sarasara ụgbọala anyị dị samsam ọ ga-eme ekishọ na ijeluru ebe ị na-eje n'udo ịnata n'udo maka na ụgbọala dị ndụ dị paramount ka ị wee nwee safety ka ị nwee security ifu gị onye ije moto na-ọfa gị security na-ọfa gị safety na-ọfa gị comfort and luxury nya ị chọrọ ije holidays ka ị na-eje ịzụ afịa ị chọrọ ka ụmụ gị na school
skuul maọbụ ebe ọbụla ị na-eje ị chọrọ ijejefe ụmụnne gị ma ị na-ana obodo ịmatarọ ihe ọbụla ị na-eme bịa ka isoro onye ije motos wee jee njem gị anyị ga-eme kishon ijelu na udo anyị ga-eme kishon na ebe ị na-eje na ijelulie na-arụ isi ike enwerokwa ihe ga-eme gị ifu gị anyị mekikwe shon na anyị tinyelu nwa security measures to make sure na ụgbọala anyị buluru gị ebe ị na-eje mekie shon na ịdị safe nke a bụ nke ndị Igbo nke a bụ nke ejirimara ndị Igbo ndị ọkwọ ụgbọala anyị that is our drivers inene anya fa na-ejike na njike ndị Igbo wite akwa ọcha ha na-eyi n'okpu mmemme njirimara ndị Igbo inekwa n'anya efu na ụgbọala anyị na-achakekwe na njirimara ndị Igbo ịnanya anyị ji nsibidi wee desia ụmụ ife ọ bụrụ na ị na-aghọta asụsụ Igbo ị ga-aghọta na ife anyị minil bụ na nke a bụ nke anyị ya mere anyị ji wee na-akpọ ndị Igbo niile na-akpọkwa ụmụ Naijiria niile ka ị bịa sonyere onye ije ebe ọbụla ị na-eje n'ala Igbo bịa ka ị soro onye ije motos onye ije anyị bụ oje mba daalụ If you want safety, if you want comfort, if you want to go to wherever your destination is, it is Onyeije. Onyeije moto. Kedu onye butere fa? Onyeije. Bokopi, si abokopi. ndewo na Enugu ụtụtụ ọma ebe ọbụla iso na-anọnyere anyị na South East na Voice of the East na NKATA politics afa mbụ Nneoma daalụ na isonyere anyị gbaa mbọ ka ị kọmentị ya ka ị like ya share subscribe kpọọ ụmụnne gị kpọọ ndị nne unu kpọọ agbata obi kpọọ onye ọbụla ka Fabia nọnyere anyị ọ na-abịalụ gị every Monday by 9 o'clock n'ụtụtụ gbaa mbọ ka isonyere anyị ka isolu na ndị na-akwado ala Igbo tinye aka n'ife gbasara ala Igbo mee ka ala Igbo dịkwa ebube ọzọ anyị chọrọ iji this particular one wee mechie ya bụ akụkọ n'ụtụtụ a nụrụ maka nwanne anyị nwoke Peter Obi na property nwanne ya nwoke akụtulu na Lagos ya bụ ife melụ na Lagos na Saturday gara aga onye ọbụla wee na-eti na ihe nke a dịkwa mma ma Peter Obi na onwe ya pụta wee na-eti wee sị na nwanne ya nwoke enweghị ana for over 13 years o nwere ana anụ na-enwekwa any problems anọkatazia eteta ụla one day in fact ihe akụkọ anyị na-anụ bụ na caterpillar jizi ọkpịa wee were ọkpịa wee gagide lute nọ na property nwanne anyị nwoke a wee jide ya wee tipịa ife anyị ji ekwulu okwu a bụ maka na the Lagos State Government asigo na ha mara distance go themselves fasigo na fa mara ife gbasatali ya and ife niile gbasalụ works na Lagos State onye ọbụla agụlụgo aka ma oke ma ngwere si na fa mara onye approve that demolition kedu ife na-ebute ụdị omume a na be anyị kedu ife na-ebute ụdị omume a ịgwa gị eziokwu ife a bụ a very sad thing to hear and to see, because I've been following the development of that story, and with what I have seen in the APC, I try it on it to another thing, right? Okay. And so now, Obi saying Diana Bunke for next food, not even his brother's own, but for their company, which his brother heads. You understand? So the demolition now, from the paper, the court's order, the person metal, or the court order is the person now claim ownership of the land versus an unknown person, from what I saw in that document, versus an unknown person. So now, KKC, it take madu to court, someone you don't know. To court to get like, how do you order a demolition of a land that someone you don't know is claiming ownership to? Do you understand that this thing? So this story has zero clear. Mana, from all indicators, and from even an point na just sure anyway that is the indicator. From every indicator and I try because you can't just tell me na hammer na now for the past 13 years.
that's a property dị there. Ma n'ọzi Peter Obi na-asị n'ọzi maka n'ọzọla election ka eji eme ya this kind of thing, the persecuting now, and also a na-atụraizi ịtọn ya to Labour Party versus APC, Igbo versus Yoruba. mana with the usual we have akụkọ a nwere okwu nwa ka nwa ife niile ajụjụ karịa nke izizi wee bụrụ mgbe ọbụla anyị nụrụ na edemolish property na Lagos akụkọkarịa ine n'anya ọ na-abụkarị onye Igbo ịghọtago ọ dị ka nwanne anyị nwoke Paul ọnwa n'ibe of Landmark so esi wee teta ụtụtụ one day asị na ebe a na-achọkwala ịlụ ya coastal way ejide ife niile dị ebe a kulisie ịghọtago ruo tata aka alụbeghị ya bụ coastal expressway ruo tata nke nwanne anyị nwanne Peter Obi ejidego nke a mebie anyị anụgokwa other stories of otu esi wee na-emebisi ife ndị Igbo na Lagos anyị na-ajụ kedu ife na-eme fa na-ezu a na ndị ezu ọkwa fagolie ego ka fa nọkata jee na ana mmadụ wele ana mmadụ wee mebe biznes eche mma na fagolo ego ọ gị na mmadụ nwee problem mana nke gọọmenti sizi na aka fa adịghị ya fama Peter Obi ọ ya ejebenu court ka ife a ga-enwe consequence for ụdị ha like onye akịta anyị na-amarọ this unknown person approve this demolition a ga-achọta ya ka ife ga-eme ka ife ọ dị gị ka ọ ya eme n'ụdị ọnọdụ a anyị nọ ya. I don't even the matter ka Peter Obi asigo na ha apply gokwa na court, so we'll follow it as it develops. Man, one thing I don't want to start putting is a tribal undertone to the issue, because anytime emelu onye Igbo anything in Lagos or anything melu, you understand, I try may know Igbo versus Yoruba, this tribal rhetorics ike ya agwụgo. Mana ekwuketa ife omebe mmadụ ya etinyekwa n'ife ndị oyibo na-akpọ 2 and 2 together. Anyị nụkata na anyị ewe ife ndị Igbo, anyị emebisi ife ndị Igbo, anyị achụpụ ndị Igbo, anyị eme ndị Igbo etu a mee ndị ife a niile ọ na-abụkwa ekwuketie n'ọnụ ife mee o mekwa anyị echebe dịshọ na ọ bụrụ ife ekwu ka a na-eme ife anyị na-ekwu bụ ụmụnne anyị biko na onye ọbụla wetuo obi nke onye na-eme ya ga-alịa Chineke nna ga na-agọzi anyị niile ebe ọbụla anyị nọ n'oge anyị dịkwa ka ọ na-akụ kwapụ mana isiokwu anyị tata bụ ọma akwa asa arụ makwa na ife ị na-eme nwere ka ọ dị ịghọtago onye ma akwa asa arụ makwa na ife ị na-eme nwere ka ọ dị maka na ya bụ ife adịrọkwa mma akụkọ anyị na-akọ na be anyị oge ụfọdụ ọ na-adịba ka akụkọ ndị na-akụ ya agọtaghọ ebe mmiri si wee maba ha ka ya fọzie ebe ya bụ mmiri ya kwụsị ịmadebe ha Mayor, ọ bụrụ na e nwere ife ya atụnyelụ ndị be anyị ka anyị wee mechie okwu n'ụtụtụ a biko gaa n'iru. Enwere m onwe ife m ekwu abụrụ na otu anyị si aba n'izu ka ọfụrụ ka mmadụ na-ekwu aka ha ọtọ, onye na-agba mbọ gbaa mbọ, onye na-azụ afịa, onye na-eje ọlụ je ọlụ, ka Chukwu mee ka izu ụka gara anyị niile ọfụma. Ise